ayọ ga nna ayọ ndị eto obi ndị atụlụbete ndị gbara aka na-abụ ndị gbara obi na-abụ ndị aka akwụ ndị aka odi ndị ọbala tụle ndị odi otule ndị otule odi ana m ayọ unu ayọ na mụ gbatara obi na-abụ na akwa ọrụ unu Chinibe nna ya bụ ka o doo n'odo obi onye ka nje atakwulu n'otulu atụlụba wee jide ọsọ ọbala bụ nzu n'aka wee na-ayụ na ọ ga nwuli ose otule na ọ ga itie otule aka bụ mkpu tunu diko gbuo ọgụ bịa zụọ nna anyị osu obi bụ abịa ụwa taa na-abụọla abịa oyo na-eyota ife ọma ekwu m oyo taa na-enwe ife dị mma mekwanela anyị ife dị mma meele ụmụaka niile m na-alụlụ ọrụ ife dị mma meele ife niile na-esonye m nwanne ọ bụ na ibelivu na ekpele just follow this particular page Mr. Escoded share this video comment ya ise ịdọgbalụzie nya akụpụ iwọchi atịnsị ga-eme na ndụ gị ekenekwa m